Yeah, viewers all over the world. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị dị very simple. Infatuation, love and marriage. So pay attention. Nkụzi anyị ji bịa tata dị very loud. Gịnị ka anyị na-ekwu maka ya? Anyị na-ekwu na ọtụtụ ndị mmadụ na-afụta infatuation dịka love. Mana ajụjụ anyị bụ love ọ na-ere actually na-eme exist. Love ọ na-eme exist. Love ọ na-eme exist na intention and marriage. Ya ka anyị ji wee bịa. Nwee sị ka nkọwara gị na ọtụtụ ndị mmadụ na-eme isi infatuation si na onye ma bụ love. Nke bụ eziokwu bụ na onye bụ love na onwe ya bụ Chukwu. All divine, all spirits na-afụ n'anya. Yes, ihe na-eme na marriage, ihe anyị na-afụ na-eme n'ụwa bụ no matter of interest and desire. Enwere ihe dịka love na marriage. Don't be deceived. Yes, ị nụrụ m ihe m kwuru. Ana m achọ ịgwa gị na enwere ihe dịka love na marriage. Ihe na-eme exist na marriage bụ desire and interest. Yes, ị nụrụ ihe m kwuru. Pay attention n'ọnya ka anyị ji bịa taa ka anyị tiwa aka oyibo nsogbe. Ihe a na-akpọ love only exist is your only parents na-afụ n'anya. Yes, also parents na-afụ n'anya unconditionally. Yes, Chukwu okike anyị niile bụ ụmụ Chukwu. Ihe niile ekere eke bụ ụmụ Chukwu. Chukwu okike dịka nna ihe dị ma okere eke fụrụ ihe dum niile n'anya maka na onye nwa bụ nna. Ị ghọtara ya bụrụ nne ihe niile o kere eke. Mana ịfụkwara mmadụ nne parents na nna ga-afụ ụmụ ha n'anya. Ọ dị possible, very possible. Mana ịfụ di na nwunye is all about interest and desire. Oga, ihe nwoke ji wee je chọba nwaanyị nwoke ọ gbatara ntanta ya igbe afịa ntị ọ dị. Ihe nwoke ji wee chọba nwaanyị wee onye na-enyere ya aka is a helpmate. Is born out of desire and interest. Ntị ọ dị. Ọtụtụ ndị mmadụ na-eche na love. Gịnị bụ love? Love a na-ekwu okwu ya bụ mmadụ nwere ike love because of ihe ọ na-enweta n'aka gị. That acclaimed love, a na-asị no love, mana I can tell you na ihe a bụrụ love. It's all about protecting interest and desire. So, etu o si gbasa marriage. Ọ bụrụ na ị chọrọ ịba na marriage, chọọ onye gị na ya nwere of interest, of desire, or somebody can trust. Somebody gị na ya share some certain things for mutual benefit. Ị ghọtara ya? Mmadụ na-eje ịnụ nwaanyị ihe ọ na-eje ahụ ka anyị bezere agbọ is all about interest. So ọ bụrụ na ị chọrọ ka ị nọgide na marriage gị ka marriage work, pay attention, make sure na ị remain ịbụ the interest and desire of your partner. That marriage will last. Ihe ndị a ka anyị ji maka ya bịa taa. So pay attention bụ ime oche gị. Ọ bụrụ na ị na-achọ ịba na marriage, yes, bute oche gị. Ọ bụrụ na o nwere onye marigoro married, tag ya na this post. Na ọ bụrụ na o nwere ihe ị na-efiru n'ọnya bụ love, tag onye ahụ. Ma onye na-efiru na ya nọ in love, tag ya ka ọnụ from the horse's mouth. Yes. But before we dive into today's lecture, echefuna na anyị na month of October. Our monthly ritual is still ongoing. You can join us anywhere you are all over the world. Yes. Na aja anyị na-achụ na afọ anyị na-agba, distance is not a barrier. So ebe ọ bụla ịchọrọ isonyere anyị na nsụtụ ụwa dum, join ya anyị. Yes, n'isi ụtụtụ ejego na temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị sonyere anyị all over the world. Yes, etu a ka anyị ga-emegide till the last of the month. Anyị ga-eje na mmiri were ihe ọnụ na-eri mee ihe ọma n'aha mmadụ dum, gbagota na temple chụọ aja 20 of powers, jee n'ebe nchụ aja gbuo ebulu mee saraka. Nwanne chụwakwa aja maka aja karịrị ọgwụ. Anyị malitere ịchụ aja iri n'igwe ihe karịgoro 3 years. We have massive testimonies. So ọ bụrụ na ị chọrọ isonyere anyị, ihe ị ga-eme chat ya na WhatsApp, make token donation to the account number, forward ya 3 prayer request anyị ga-edebe n'ọta na-achụ aja na-aga ụfọdụ isi ụka anyị na ọnwa agwụ. Ya bụ ihe ị kwesịrị ịma. So ọ bụrụ na ị nwere WhatsApp nọmba ị chọrọ inweta na WhatsApp for ịgba family emi ma ọ bụ ajụjụ ị nwere na nkụzi a, chat ya m na WhatsApp 08057837672 or 08138243871. Na ya na screen gị ga-afụ nọmba ndị a mkpọrọ. Yes,
Obro na I nwere ike iso ile na life anyị nọ ya. Obro na network na-enye nsogbu chọọ another life because I nọ na life with our 2 pages online. So you can go to the other life. Ekenego m ndị niile so ile na life taa. Wee sị ka anyị gaba n'iru, pay attention, ihe amụta something. Gịnị ka m na-ekwu maka? Ekwuru nnọọ Chukwu bụ ịfụnanya. Ekwuru m n'ọsọ Chukwu bụ ịfụnanya. Ịfụnanya mmadụ the conditional. Yes. Nkwukwazie na ebe ọ bụla ịfụnanya nke mmadụ nwere ike ị na-eme exist bụ between parents na ụmụ ha. Yes. All between parents. O nwere onye ga-afụ gị n'anya karịa nne gị ma ọ bụ nna gị. Ntị ọ dị. Ọ nne na nna na-eweta ọchị. Ịfụnanya nne na nna na-adị selfless. Ọ nne na nna na-eweta ọchị, nna na-eweta ọchị gaa ọfọsịkwa ụmụ ya kịa. Any other person iji ekpọta from another place gara agba gị anya. Ihe a na-akpọ love isi etu o si fefe onye. Nwaanyị nwere ike isi na ya love gị because of ị na-pay her bills. Because of ị na-take care of nyanwa. Because of etu isi take care, etu isi eme egbori ihe mkpa dị iche iche. Etu isi wee bụrụ onye inye aka wee nyere ya. Then ọfụtazie gị na-ewu prayer answered. That is not love. That is a pattern of convenience. That is desire. That is all about interest. It's not the man of your love. It's only God who will love. Also, Chiku, more the way for Nanya no way. You know, Melody, you know, selflessly. I also when you kill love, selflessly, we are parents. Man, I can tell you, if you did a wunya work here, it's all about vested interest. So look for somebody in well desire, get their share the same desire on. Whether it's all about interest, somebody can trust. Forget about this love, how they work, because I want them they work love. Get go love. Love, even you go additional. Love, what are the institutionally they are basal love. He did not talk about husband and wife. Yes. But you do a man to love who parents. Enjoy. Ọtụtụ ndị mmadụ, if the man they claim love, stop giving that person what you normally give the person that made the person to love you, love will cease. You hear love. Love unconditional affection, in well, without any interest attached. It has no band, nothing, no. For the fact that near any permission and all have day, if na they went a base on family no. Bonya of the nearest I would kid will quantify he had a love. No love. Love is all about if one ma fanya he have from Anya. Obody hatred lobby. Then I had a tell of ma. Say a for Nanya. If one of manyagi, he have from Nanya. It's not what you feel. Egotaria, Njodi, or probably he feel. Or to the body name is interpreted. It's something that is proven. You must be there and become my desire. Protect my interest. Then trust me. Ihe I wake up that never be for Nanya. Or probably he feel. Some of these things he may feeling about infatuation. In a field to the person see accord to the person see and then listening here to the person see provide for you. Hearing now feeling. So stop saying that they love somebody. Why Africa I love woman? Even working and claim their love is all about his interest. Working je batanon tanta ibafia. Wa kusinya ibonge ke man okay I love. Is it not all about his interest? Is it not all about his desire? Is it not all about his desire? Ki bori empadia, ki buru onye ebuaya, ki na-achụ ya oyi, ki mụtara ya nwa, ki bụ an option. Ọ gbatara ntanta ya igbo afịa. O ji ezu ike. Is it not all about his interest? Onye a na-asị nwoke a na-asị ma nwaanyị a na-asị n'ụlọ ọbụla ya. Kwụsị inye ya ibo nke ka ịma na ọ ka ya ekwu okwu ya. Yes.
kwụsị ịbara uru anyị na-abalị a ifu na onwere ihe a na-akpọ love. That word love was just okwu ekeretiri, but in reality ọ dị eme exist. Ọ bụrụ na o nwere ebe o mere exist at all, it's all about parents to their children. Anyị iwu ụmụ Chukwu oke fụrụ anyị n'anya maka na anyị enwe ụmụ ya. Parents can love their children because they are his children. It's all about onwere interest maka na ọnya amụrụ ha. Ọ na-afụta as flesh of his flesh. So nne na nna na-afụta ụmụ ha dịka flesh si na ahụ epụta. Enwere natural affection. Ịghọtara ya? Ọnya nke bịatụrụ nye that ịfụnanya, real ịfụnanya na-ekwu maka. Adị m ekwu okwu gbasara nwoke na-agbado nwaanyị, nwaanyị ka o nere anya fụ na olu kwuru desire ya, check interest ya, ihe ọ ga-enweta plus and minus. O wee na-claim love. Ntị ọ dịkwa. Don't allow anybody to use this word called love where brainwash ya gị. Ọ dị eme exist. Ọ bụrụ na ị nwee total shutdown, ị ga-afụ somebody na-acha atụ na Facebook na-agwa gị na ewu heart of heart ya, na-agwa gị na ya love ka gị, na ya agwa na eme ngwa dị bedridden ọ narie. Dị bedridden sigoro onye ahụ ya wetagoro kidney ya ka onye gị ọ ma enye gị. Ọ bụrụ na mmadụ weta ịma na o nwere interest ọ na-achọ n'ime gị. Oh, it's all about interest. It's all about interest. Ihe ahụ ihe na-ekwu tiri mgbe ị nwere ịnọ in jeopardy, ị nwere serious problem, dị careful. Ya bedridden. That onye ahụ na-agwa gị okwu ala ọ bụrụ gị alaikere gị ọ na-rie odoghị anya na onwere ihe a na-eme exist. Ị ga na-agba n'aka na-agba n'ụkwụ. Ihe ndị nna anyị ha ji wee nụ nwaanyị is all about interest. Ihe ndị nna anyị ha cheke marriage is all about interest. Asị na amụtara nwa ụbọchị a na-ekpere ụlọ ekpere ụnụ na ibiri di gị mmanya, ekpere ụnụ ụkwụ ụnụ mụta ọgbụgbụ ka e nwee ndị nwa di ana. Is all about interest. Nwoke je nụta nwaanyị is all about ka o nwee ọwatara ntanta ya igbe ahịa, ka o nwee ihe o ji ezu ike, ihe eji ezu ike na-agwụ ike, ka o nwee onye ga na-esi ire nri, ka o nwee onye ga na-amụtarị ya nwa, ka o nwee onye ga na-keep ya company. It's all about interest. So don't be deceived. Genuine love, that here about genuine love is only for divine. They be a little closer, a little bit is his parents. Ọ bụrụ na ị chọrọ ịnọ na marriage gị etu o si gbasa marriage, mara desire ha nwa ya partner ji back to you, mara ihe bụ interest ya, mara ihe bụ trust ya, make sure na you remain relevant, make sure you keep on working and keep becoming his desire. Now work towards his interest. Then trust ya. That is the only way you will remain relevant in that marriage. And that is when you will become indispensable in that marriage. Whenever you lose uru, as in whenever you lose that interest the man when is no longer there. Yes, that desire the man when is no longer there. The marriage is gone. So what you always strive for is can he hang game? Can interest ya nwoke nwere n'ebe nọ dị permanently? Can he hang game? Can desire nwoke nwere n'ebe nọ dị permanently? Ọ bụrụ na Igbo ya na-adị clean, na-ekpere ihe ekpere. Yes, ịpụtara ụtọ ọwụ na di gị kpọrọ fụtara gị as a prayer warrior, na ọnụtara gị asị nwaanyị dị ike ekpere. When was the last time di gị chọrọ ịpụ kpọọ ya di m ọma ọbịa ijide ya aka kpere ihe ekpere? Si ya na-egozi ụzọ ya, si ya na ụzọ ya ga-abụ sọ mma. Ọtụtụ ndị mmadụ na-ajụ why Judy Austin Joel Edochie jigara eji Judy Austin egwu ụfọdụ n'ime na-asị na ọ bụrụ ọgwụ, ọ na-abụ ihe gbara ofekegharị akpọ ya ọgwụ. That woman ji the key. Ọtụtụ mgbe nwoke chọrọ ịpụ bido gọbara ya ọfọ, si ya na onye na-agọzi ka a ga-agọzi, na ihe niile ga-erubere ya isi, na ọ ga na-eje eje na-abata abata, ọ na-etu ya afa na-ahapụ ya, na-asị ya na ihe dịka ga-akọ na m, na-akpọ ya isi mmiri ji akata ka ọfọ. Eze dike odogwu na nteje ugboro one ka ị appreciate di gị nke ahụ o mere na-agwa ya na onwere onye dịka ya, na onwere oyiri n'imeri ya appreciate, na ọ bụrụ na ewezighị ya kere ihe ị ga-eme. Ihe ndị a bụ ihe nwoke n'idiri.
We need hyping. It's not I woman as grown babies. We need it. Onwe ihe nwoke ji kpọta gị. Nwoke ji kpọta gị ka ị bụrụ peace of mind ya. Ọ kpọtara gị ka ị bụrụ challenge ya ma ọ kpọta gị ka gị na ya na-azọ mpi. No. Gịnị ka na-ekwu maka ya? Ihe na-ekwu maka ya wụ learn how to be a peace. Give the man peace of mind. Na-eme ya appreciate. O nwere ka ngwa gị eziokwu aka tell you with everything in me. Na Judy Austin enwere ọgwụ ọbụla o ji wee jide Yul Edochie. Quote me anywhere. Kama n'ọnwụ over experience o nwegoro over the years based on experience in life. Ọfụtụ ya onwezi opportunity wee bịa across Yul Edochie. For the ihe dị n'ime this man always material. O wee na-emezi gịnị? O wee na mistakes in that woman in the past. Ụkpọrọ ka o repeat ya. Gị nwa na-ege ntị nwere opportunity now. Learn from Judy Austin. It's not acting ka a na-act. Gịnị ka na-ekwu maka ya? Anyị ụmụ nwoke nwere ka esi enweta anyị. Lose another desire and trust. Enwere nwoke chọrọ wee bịa n'ebe ị nọ ịnago. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi ma ọ bụ na ịchọ ka agbara gị afa million. Chat me on WhatsApp 0805 7837672 0813824381. Let us pray. Ekwem ekwere m na Chineke. Ekwere m na ọ dị ihe siri m ike ke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessing of Chukwu oke pụrụ ime ihe niile be with you all. May you be protected. May you be blessed now and forevermore. Ya gazie.